Ya wụtụkwa n'obere ọrịa chim ya wụrụ nnọọ ọrịa obiri na-ajụ ọcha ọ dị ihe m mere biko onye ga-agwọ m ya Chineke ọnụ gị ka mma biko echekwa m ọ bụ nwa ka nri ghe amadị m n'onwe m ka m na-egbu ama m n'onwe m ka m na-egbu ya wụrụ nnọọ ọrịa obiri na-ajụ ọcha ya bụrụ na ọrịa obiri na-ajọcha biko Chukwu biko eji m ndụ m nyefee gị n'aka mgbe gbagharazie nhụkwa nwoke tụgharịa anya ihe ọbụla ị chọrọ mee m biko aga m na-eprichiri onye ọbụla m hụrụ n'ụzọ si ya biko na Jehova dịkwa ire nhụkwa mmanya tinye n'ọnụ ma ọhụkwa sigareti kai na sigareti ọkwa ihe aka unu mere m onye kwana bụ onye ga-agwọ m ha onye ga-agwọ m ọrịa obiri na-aja ọcha ọ dị m na ọ dị ekpurule ọ dị eji njem ihe ọrụ ụgwọ nkọm anyị ga-abịa nga abịa itiri galịga ndị mmụọ na ndị mmadụ kpee ya ekpere na onye agha biko bịa soro ka ikpere di m ekpere di m na nkwa ahụ onye agha di m nụrụ ọhụrụ ọ na-anwa ahụ sisi nụrụ nwoke a ọrịa ka ọ na-arịa achọkwana m ịnwe nwaanyị ti mkpe biko bịa nyere m aka ka ị bịa kpere di m ekpere biko ọ na-anwa ahụ onye agha biko bịa nyere m aka biko onye ọrịa amụ onye ọrịa nwa onye ọrịa edebere okwu ebe n'anya ị ahụ ụzọ ma onye hụrụ nga taa ụbọchị oriri taa ụdị ụbọchị ekpere ebe ị lecha anya ya wa ọrịa ka ị gara aga lụrụ lawa gị na ọrịa tarawa buru ibu agaghị m abaga n'ime mmụọ taa bifo m baga n'ime mmụọ ọ ga-ara ihe ndị a m ji enweta onwe m na ndị ekpọ ha mmụọ agaghị m atọ n'ọrụ ọrụ ezinụlọ mgbe onwe m onye agha biko bịa nyere m aka ozi m na ụkwanụ biko ihe na-arịa dị amam sisi ndọrọ ọrịa ka ọ na-arịa amam ọrịa ọdịnye nke ọrịa gị ga kwesị iburu ọrịa ime ọrịa es mmụọ na-agbara ma amasị ime ọrịa es na adị m aga nga egwu es lawa ọnwụ beda aga iziri ike too dị ọdụ ụmụ okorobịa furu ugwu ịnụkwa ọba dị gị nwa gị ezi na ọwa ya kwụrụ ibu gị laa nga nna m n'ụrụ dị ọdọ ekwela ndị mmadụ ọrịa n'ọkpụrụ kpakwara bịa ibe elu gbagba akwụkwọ gị ga nga ama papa m hapụ gabriel mmadụ nọ nga azụzụ bịa kpọtụrụ ebe onye ọrịa ahụ Jizọs Kraịst ike kpọjikwa enwe egwu ndị nọ laịfụ ka anọ na mme ka anọ ya ya were laịfụ ga anya ejiri ọ hapụ det were laịfụ nọnsens Obi na Obi afa na n'udo dịkwa na brother iwe dị n'obi iwe dị Jonah boy ya iwe dị n'obi ọpụtasị aja niile anyị sụchara ma ihe niile anyị mechara wute ndị agha enwe ihe na-achị eme mgbada achị ịkwụ ụgwọ pọmpụ a na-agba
He came together to go be came. Na Ariala no shishi. Mara to me no bulasi. Ofunye kamo area. Ini ya. Kamo kan Joseph. Mama dan gwara ga boy. Kan buzo nata ofugishi Obama. Before ya ga hunda ya ko gị. Immediately I got to kenda usuro na wanya na party. Na party. Enwezi di ihe nwe ike enwe di ihe echem that by now ụlọ m ejula m no wite ego na akwa na ọnụ obe ya na nwanne ele yi nyocha gị Na ya ma goju. Ihe na ike agwụla. Amazi m ihe a ga-eme. Because to ụlọ uche kwa afia no em si mebe. Ike agwụrụ m ya. ele yi like Na because when ike agwụrụ m. All this this man will use against our brain. Na kwa rizai. Isegene No one ga na o dey name. ka dey possible onye use isi onye chibe yiri coconut ka ogene ha mba nwanne onye dey like that o nwanne film na ị ga-aga meet nwoke ahụ ka ihe ile Maka na ya ata. Ele pa ya tomorrow. Echi. Ama m dia. ọ bụ ihe ọ ga-awụ echi Nonsense. Your father. Kererenkem okunuka kererenkem okunuka olende nabia okunuka kererenkem okunuka kem okunuka olende naga okunuka familia anyi bo san okunuka
na-abịa okwu n'ụka zere ha o famili anyị bụ sọ okwu n'ụka kerere nkem okwu n'ụka kerere nkem okwu n'ụka ole ndị na-abịa okwu n'ụka kerere nkem okwu n'ụka ole ndị na-aga okwu n'ụka chọọchị anyị o chọọchị anyị bụ sọkwa okwu n'ụka kerere nkem okwu n'ụka kerere nkem okwu n'ụka chọọchị anyị o chọọchị anyị bụ sọ okwu n'ụka kerere nkem okwu n'ụka ndị nne na-aga okwu n'ụka ụmụ agbọghọbịa na-aga okwu n'ụka ụmụaka na-aga okwu n'ụka ndị nna na-aga okwu n'ụka chọọchị anyị o chọọchị anyị bụ sọ okwu n'ụka ministiri anyị o ministiri anyị bụ sọ okwu n'ụka kerere nkem okwu n'ụka kem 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 okwu n'ụka ị chọrọ nwa okwu n'ụka ị chọrọ ego okwu n'ụka bịawa okwu n'ụka okwu n'ụka ị chọrọ nwa okwu n'ụka okwu n'ụka okwu n'ụka